asị nnọọ na akụkụ ahụ gị nwere ike ikwu okwu. Anya asị, aga m ewere anya nne m. Akpụkpọ ahụ asị, mba, ọ nna m ka m ga-eyi. Ntutu isi na imi abịa sonye na arụmarụ ụka. Gịnị mere ha ji pụọ iche? Ngwa bịanụ ka anyị chọpụta. Ngwa bịa ka anyị banye n'ime mkpụrụ ndụ nke a na-akpọ sel, ebe a na-agba mgba nketa akụkụ ahụ nke nne na nna. N'oge nkewa nke mkpụrụ ndụ, akwara mkpụrụ ndụ nke a na-akpọ chromosomes na-achịgharị nketa akụkụ ahụ nne na nna dịka a na-azụ okwe. Nchịgharị okwe a ka a na-akpọ nketa nke onwe bụ independent assortment n'olu bekee. Ọ ya mere iji bụrụ agwaragwa nne na nna gị. Anya nwetara nnọọ agwa nne, akpụkpọ ahụ enweta agwa nna. Mana chere, ụfọdụ nketa dị nnọọ ka ejima anaghị ekewa ha ekewa. A na-akpọ ha nketa ngakọ n'ihi na ebe ị hụrụ otu ka ị ga-ahụ ibe ya. Ihe a na-enweta na okwe a na-azụ n'ime mkpụrụ ndụ bụ mmadụ ọhụrụ pụrụ iche n'ụdị nke ya, nke bụ agwaragwa akụkụ ahụ nne na nna. Ugbu a o rule gị n'aka, kedu akụkụ ahụ ndị si na nne gị nweta na ndị nke si na nna gị bịa? Debanye ọsịsa nke gị n'ọgba okwu ka anyị mara onye nketa nke ya bụ Nnu Egwu Eji.